Taboka nke abụọ n'oge ncheta mbilite n'ọnwụ Kristi bụrụkwa ụbọchị ụka anyị na-eme mmemme a na-akpọ Divine Mercy, ebere Chineke. Na aja nke Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile n'ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Osi na Nneka Ụfọndụ na-enye Chineke ekene, na-ayọkwa na-ekenekwu ya nke dị iche na-ayọ niile ha yọrọ Chineke, ekpere ha yọrọ o were zaa ha ya, wee na-ayọkwa ihe ndị ọzọ niile ezinụlọ ha bụ n'obi. Francis na Dorothy Akpamgbọ na-eme mmemme inye Chineke ekene alụmdi na nwunye ọgụarị 2010, 50 years wedding anniversary, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ha. Ọ bụ ezinụlọ ha yọrọ Mass maka ha. Ndị otu Divine Mercy Prayer Group na-enyechakwa Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke n'isi ndị otu ha niile na ndị na ezinụlọ ha niile, ka Chineke nụ onu anyị yọfa. Tony na Emma Ikebudu na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi Chineke n'isi ezinụlọ ha, wee na-ayọkwa ka Chineke na-anụ olu ayịyọ ha, ihe ha bụ n'obi. Greg na Skologa Amaka na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ọgụarị 2010, 50 years wedding anniversary nke Francis na Dorothy Akpamgbọ na-eme mmemme ya, ka Chineke gọzikwa ha n'ọganiru ha na-aga. Lenọs ndị Igwe na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụ ha, ọdịmma ụmụaka niile n'ụwa niile, na maka mkpụrụ obi nwa ha nwanyị Nkiru Cynthia Anụnwa Ọrakpọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Izichukwu Chuke. Ụlọma ihe a na-achọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya Hilary Agem ihe a na-achọ, onye nke rapụrụ ofu arọ gara aga a na-elote maka ya. Nnenna Iwuala na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi George Lane Iwuala, ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Felix Sunday Iwuala, ọgụ arọ na 4 o ji wee rapụ ụwa nke a. Onyebuchi Kinsley Iwuala, arọ 9 naanị o ji wee rapụ ụwa nke a. Ngozi Ogoke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi papa ya Luke Sunday Ejike. Ka ndị niile anwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ha, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga.
onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Aloysius Nzekwe nke si Houston welu bịa. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Yes, Billy Wo. Oh, Billy Wo. Abaraya Kojiba Kodai. Oh, Billy Wo. Oh, Billy Wo. Oh, Rarando. Nazototo Kawalo. Ọmọ nwanyị jelu n'ili Jesu. Ite ude narụ Jesu. Ofu mama were si ha Jesu biliwo. O biliwo. Ọbara ya ka o ji gbapụta yi. O biliwo. O biliwo. Ọ rara ndụ ya. Jesu biliwo. O biliwo. Ọbara ya ka o ji gbapụta yi. O biliwo. O biliwo. Ọ rara ndụ ya n'ọnwụ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Happy Divine Mercy Sunday. Ndị niile na-aza ebere Chukwu, Happy Feast Day. Anyị na-ekene Chukwu n'ụzọ pụrụ iche maka ịhụnanya ya nke bịakwutere anyị dị ka Divine Mercy, ebere Chukwu na-enweghị ọgwụgwụ. Anyị wee na-ewelizi ebumnuche anyị niile na mkpa anyị niile n'ụzọ pụrụ iche na-etinye n'aka Divine Mercy, ka ịhụnanya nke Chineke kpuchite anyị. Ụmụnna m, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ha Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebighị. Otito dịrị Chineke n'elu kacha enu.
dịrị Chineke. Otito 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 dịrị Chineke. Chineke, otito dịrị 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 Chineke. Chineke, otito dịrị Chineke, otito dịrị Chineke. Onye na-ekpochapụ ndụ ha nyere anyị ebere. Chapel, anyị rịọ arịrịọ. Chineke, onye ebere dị ebighị ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe, biko mụbaa amara nke i nyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na asachapụrụ anyị njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ, mekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Ọtụtụ ihe ịrịba ama na ọrụ ebube ka a rụrụ ndị mmadụ site n'aka ụmụazụ Jesu. Ndị niile kwere ekwe jikwa otu obi na-ezukọ na mpaghara ụlọ nsọ ukwu Chineke a na-akpọ mgbe ụlọ Solomon. Ma ọ dịghịkwa onye ọbụla na-anọghị n'otu ha ọ dịrị mfe inweta obisi ike isonyere ha. Ọ bụ ezie na ndị mmadụ niile kwuru okwu dị mma banyere ha, ma Chineke tụkwasịrị ha igwe mmadụ, ma ndị nwoke ma ndị nwanyị, ndị ji obi ha kwere na Onyenwe anyị. N'ihi ọrụ ịtụnanya nke ndị ozi na-arụ, ndị mmadụ na-ekwupụtara ha ndị ọrịa n'ezi. Ụfọdụ ka ha na-atọgbọ chi ụzọ n'ute maọbụ n'akwa. Nzube ha bụ ka onyinyo Pita wee dakwasị ụfọdụ n'ime ha mgbe Pita na-agafe ka ahụ dị ha mma. Igwe mmadụ sikwa n'obodo niile dị Jerusalem gburugburu gbakọọ, kutekwara ha ndị ọrịa ma ndị mmụọ ọjọọ ji. Ha wee mee ka ahụ ha niile n'otu n'otu dị ha mma. Okwu nke osebụlụ ụwa. Abụ ọma na azịza. Ịhụnanya ya enweghị ngwụcha. Haleluya, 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 Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe.
ọ bụ m na-edere unu akwụkwọ a. Mụ onwe m bụ John nwanne unu na onye unu na ya so nwekọọ otu ahụhụ na otu alaeze na otu ndidi ahụ dị mkpa n'ime Jesu. Ndị ọchịchị mere ka m nọdụ na Patmos, ala ntakịrị mmiri gbara gburugburu, n'ihi na m kwusara okwu Chineke ma gbakwara ihe Jesu kwuru akaebe. Mgbe m na-ekpe ekpere n'ụbọchị nke Onyenwe anyị, ya bụ n'ụbọchị Sọnde, Chineke mere ka m nọrọ n'ime mmụọ. M wee nụ otu oke olu dara ka opi igwe n'azụ m na-asị, ihe niile ị hụrụ dee ha n'akwụkwọ, zigakwara ụka asaa ndị a: zigara ụka dị na Efesọs, na nke dị na Simna, na Pergamos, na Tiatira, na Sardis, Filadelfia, na Laodicea. M wee chigharịa ka m mata onye nwe olu a na-akpanyere m ụka. Mgbe m chigharịrị, ahụrụ m ihe ịdọba oriọna asaa nke eji ọlaedo kpụọ. Ahụkwara m onye dịka nwa nke mmadụ ka o guzo n'etiti ihe ịdọba oriọna asaa ahụ. O yikwa uwe mwụda ruru ya n'ụkwụ ala, werekwa ihe okike ọlaedo kee n'obi ya gburugburu. Mgbe m hụrụ ya, m wee daa n'ala n'ụkwụ ya dịka onye nwụrụ anwụ. O wee bikwasị m aka nri ya sị, atụla egwu, abụ m mmalite ihe niile na ọgwụgwụ ihe niile. Abụ m chi ahụ nwe ndụ. Enweburu mgbe m ghọrọ onye nwụrụ anwụ, ma lee, adịzi m ndụ mgbe niile ebighị ebi. Ọ bụ m ji mkpịsị igodo nke eji akpọchi ọnụ ụzọ ọnwụ na ọnụ ụzọ ọkụ ala mmụọ. Ya mere, dee ihe niile ị hụrụ n'akwụkwọ, ma ndị ị hụrụ na-emezu ugbu a, ma ndị ga-emezu n'ọdịnihu. Okwu nke osebụla ụwa. Hallelujah, hallelujah, Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ bụ ụbọchị mbụ n'izu, ndị ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu.
Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya abụọ n'akụkụ ya. Ya mere ndị ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sị ha ọzọ, udo dịrị unu. Mgbe o kwusịrị nke a, o kusara ha ume sị ha, naranụ Mmụọ Nsọ. Ndị niile unu gbaghara mmehie ha, agbagharala ha. Ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha, agaghị agbaghara ha. Otu onye n'ime ndị ozi 12 ahụ, Thomas, nke a na-akpọ ejima, esoghị ha nọrọ mgbe Jesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, anyị ahụ na Onyenwe anyị. Thomas wee sị ha, ọ bụ naanị mgbe m jiri anya m hụ ebe ntu kpọpụrụ ya, ọ bụ naanị mgbe m tinyere aka n'apa ntu ndị a, ọ bụkwa naanị mgbe m tinyere aka n'akụkụ ya ebe a mara ya ube ka m ga-ekwere na o sitela n'ọnwụ bilie. Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Thomas nọkwa n'etiti ha. Ha kpọchiri ụzọ akpọchi, ma Jesu batara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. O wee sị Thomas, weta mkpịsị aka gị tinye n'ebe a, lelee aka m abụọ, setịpụkwa aka gị tinye ya n'akụkụ m. Abụla onye na-esi agụgọ, kama bụrụ onye kwere ekwe. Thomas wee tie sị, onye nwe m na Chineke m. Jesu wee sị ya, i kwere ugbu a n'ihi na iji anya gị hụ, na ngọzi dịrị ndị na-ahụghị ma kwere. Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Jesu rụrụ n'ihu ndị ụmụazụ ya, ndị a na-edeghị n'akwụkwọ nke a, ma edere ndị a ka unu kwere na Jesu Kristi ahụ, nwa Chineke, unu wee site n'okwukwe unu nweta ndụ n'aha ya. Ozi ọma nke osebruwo. Ụmụnne na Kristi, otito dịrị Jesu. Na mmalite, ana m enye Fada anyị ekene, Fada Jude, onye nyere m ohere iji wee soro unu ka maasị nke ụbọchị taa. Mgbe m na-abịa, ebumnuche m bụ na mbịa njiri nọ n'azụ oche. Mbịazie Fada sị m, ekwe ndị ụka. Enwere na-enye ekene n'ụzọ pụrụ iche, na-ekenekwazi Chief na Mrs. Francis Dorothy Akpamgbọ, ndị nyere m ohere iji wee soro ha ṅụrịa na mmemme nke ncheta alụmdi na nwunye ha ọgụ afọ 25, na-ayọzi ngọzi na amara nke Chineke n'ụzọ pụrụ iche n'isi ha na n'isi anyị niile, dịka anyị na-eme mmemme n'ụzọ pụrụ iche maka Divine Mercy n'ụbọchị taa. Ụmụnne m na Kristi, n'ihe ọgụgụ nke abụọ, Jesu kọwara onwe ya dị ka mmalite na ọgwụgwụ, isi iyi
nke ndụ, mbido na njedebe ihe niile. Ihe Jesu ji wee meghere Jọn onwe ya n'ụzọ dị etu a ka anyị wee mara, ka ha nwa bụ ụmụazị ya mara n'ezie onye ya bụ Kristi bụ, na mkpa ọ dị na ha were onwe ha, ndụ ha niile tinye n'ihe niile nke ha na-amụta n'aka ya, n'ihe niile nke ọ ga-egosi ha. Ọ kachakwazi kịta o sigo n'ọnwụ binie, na-akwado maka ịnaghachi n'ebe o si wee pụta. N'ụzọ pụrụ iche, Jesu meghere anyị ihe omimi abụọ n'ụbọchị nke taa. Nke mbụ, mkpa ọ dị isonye n'otu ndị otu Kristi, na ọgbakọ ndị otu Kristi, isonye na mmemme emume nke ụbọchị ụka aja maasị nke anyị na-achụ. Jesu bụ onye dolu maasị nke izizi, mana site n'ihe anyị fụrụ ụbọchị ụka gara aga na tata, dịka agụrụ anyị n'ozi ọma, ndị ụmụazụ Jesu bidozili mbọsị ụka wee na-eme mgbakọ ndị na-eso Kristi, mgbakọ ndị otu Kristi, wee bidozie na-eme ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke Jesu Kristi aja maasị dị asọ mbọsị ụka, kama ị na-emezi ya mbọsị Satọde dịka ndị Juu na-eme. Maka na Jesu gwara ha nọkọ n'ọnụ na-ekpe n'ekpere, ha nọrọ na mbọsị mbilite n'ọnwụ, mbọsị ụka, mbọsị izizi n'izu. Jesu nọ banye n'etiti ha n'ọgbakọ ndị nke ya, dịka ọ gwara anyị n'akwụkwọ nsọ, ebe ọ bụ na ndị nke m, ndị kwere na mụ gbakọrọ mmadụ 2 na 3, aga m anọ n'etiti. Amen. Ndị ụmụazụ Jesu gbakọ, Jesu bata n'etiti ha iji wee gosi anyị onidi ezi na-anọ physically present. Ha kpọchichara ụzọ, Jesu mee gịnị? Bata n'agbanyeghị na akpọchiri ụzọ, maka na nna onye ọ ga na-anọnyere ndị nke ya ga-abụzi na mmụọ, mana ọ ga-anọ n'etiti ndị nke ya. Ofu nwoke kwụsịrị ije ụka, parish priest ya ekwekata okwuchukwu, mkpa ọ dị na ha na-eje ụka mbọsị ụka. Ọ sị ya, Fada, ụka dị n'obi. Ọ bụghị ndị na-eje ụka na-emetakarịcha ezigbo omume, magasịgharị atụ ndị na-eje ụka omume ha jọgburu. Gwakwa ya ndị anaghị eje ụka na-eme ezigbo omume. Fada gbakọta na mbọ, onwe ha nke nwere isi, ahapụzie enye wolu ofu mbọsị ụka. Fada kacha ụka na mgbede, gwa nwoke na ya na-abịa ịbịa soro ya nọrịa na mgbede. Ọ sị ya, no problem Fada, anytime you are welcome. Bịa soro ya nọrọ. Nwoke nọ n'akụkụ ọkụ na-anya ọkụ. Fada aba kenecha anya, na-akpanyere ya nkata, akpara nkata na-aga ma politics ma ihe niile na-eme n'obodo a. Agbagide nkata, Fada tinye aka were isi kpapụta ofu ile ọkụ n'etiti ọkụ, debe ya n'akụkụ. Nwoke na ya anya, Fada na ya anya, akparịkwa nkata na-aga. Ọ dịtụnwe obere oge, ile ọkụ ahụ akpapụta n'etiti ọkụ daa ibubere ntụ. Nwoke na Fada anya, Fada na ya anya, akparịkwa nkata na-aga. O wee sị Fada, message received. Ihe afụ m n'ụka mbọsị ụka na-abịanụ. Bụ na ihe Fada chọrọ ịkọwara ya bụ eziokwu, ụka dị n'obi ya, n'eziokwu na Chineke nọ n'ebe niile, mana oge ọbụla anyị gbakọrọ dịka ndị otu Kristi, anyị ji afa dịwe na Jesu Kristi wee gbakọọ n'ụbọchị ụka, ọ na-anọ n'etiti anyị, n'agbanyeghị na anyị nwee ike nwee ndụ nke gracia n'ime anyị, mana ọ bụ na agụzụga anyị n'ebe ahụ isi iyi nke ndụ si abịa, ọ bụ na anyị kewapụ onwe anyị, ọ dị nwa obere oge ọkụ anwa na-anyụ, ọnyụgide ome gịnị? Ọ daa ebubere ntụ. Ị nwere ike na-onwe gị anya, ọ bụrụ na ikewapụ onwe gị na mgbakọ ndị otu Kristi, iwepụ onwe gị n'ihe, ịnọrọ n'ọchịchị, ị ga-ene onwe gị anya, ọ dịghị ka izuru oke. Mana ozugbo ị pụtara n'ebe ọkụ dị n'onwe gị anya, ị ga-afụ ọ bụrụ na e nwere nwa sten dịcha ebe dị aṅa, ọkụ anwa ga-eme ife. Ọ bụrụ na akwa iyiruru inye isi, hei, ọ ihe a ka anyị kemgbe, ime gịnị? Ije gbanwee onye. Mana ị nọrọ n'ọchịchị, onwe ihe ga-emegide ka ịfụ ya.
ọ ihe nọ n'etiti n'ọgbakọ ndị otu Kristi na-eme ndụ ihe na ọkụ nke Kristi ga-esi n'anya bụ isi iyi na-eme gịnị na-abanye n'ime anyị. Onye mere n'ụbọchị taa mgbe ha gbakọrọ mbọsị izizi Thomas anọghị n'etiti ha, agwa Thomas ọ sị gịnị mbanụ ya ọnụ na-aka edo m anya, gịnị mere o ji dịrị ndị apọstụl ndị ọzọ mfe ikweta na n'eziokwu Jesu ebinyego n'ọnwụ? Maka na mgbe Jesu batara n'etiti ha, ọ bụghị sọsọ na ha fụrụ Jesu wute anya ha n'abụ, ebube nke Kristi dakwasịrị ụmụazụ ya. Ike nke si n'eluigwe bịakwasịrị ha. Enweghịzi need ịgbagha maka na ihe mmadụ mere experience enweghị etu esi wee kọwaziri anya. Mgbe ike nke eluigwe gbekọtara wute ndụ anyị ga-agbanwe. Anyị agaghị achọzi onye mmụta ka ọ kọwara anyị ihe anyị na-eme experience. Onye mere ụmụazị ndị ọzọ, mana Thomas esoghị na ya, so nwetaghị ndụ nke grace ya nwa bịara n'ụbọchị anwa n'ụzọ pụrụ iche. Mgbe Thomas nọzie n'ụbọchị ụka na-esie, Thomas sị na ya eme gịnị bifo onye ekwere na ya afụ, ọwụ ọsọsọ na ya afụ, na ya eme gịnị na ya emetụkwu aka, ọ bụ ọsọ na ya emetụ aka na ya ahụnye mkpụrụ aka ya n'akụkụ ka ọ dị shọọ. Adịghị ama amụma ọwụ nọ penti ka unu pentiri nwoke a weta ya na-egosi anyị. Mana ihe niile a Thomas kwuru onwe nke o mere mba. Ozugbo Jesu Kristi bịara, ebube nke dị nwere Jesu Kristi mee gịnị dakwasịrị Thomas, gbanwee ndụ ya. Thomas enidi ezisi ya gosigoro m aka ya ka ndị shọ nọ gị. Ozugbo Thomas fụrụ ya wee mee gịnị? Onye nwe m na Chineke m. Ọ ihe na-eme na ndụ anyị n'ọgbakọ ndị otu Kristi. Gracia na ebube nke Kristi na-eme gịnị na-adakwasị anyị ụbọchị ọbụla anyị gbakọrọ. Maka na ya bụ Kristi ka na-anọkwa n'etiti anyị n'emume ajamasị ọbụla. Ya bụ ọ bụrụ na anyị nwee nghọta dị etu a, anyị na-akwadokwa onwe anyị maka nnukwu emume a na-abịa every Sunday. Ọ bụrụ na eme announcement kịta na Jesu Kristi ga-abịa na Los Angeles in a year's time, Ekwuo Stadium ebe ọ ga-abụ, I bet you 1 month after the announcement, ticket will be sold out. Ọ eziokwu ka asị? And ọ bụrụ na agwa gị na ị ga-enwe special audience with Jesu, a ga-enye gị 1 minute ị ga-eji wee take picture with Jesu. Ị ga-ebido 1 year mebe shopping for akwa ị ga-eji wee je. Ọ eziokwu ka asị? Mbọsị ya ị akwado onwe gị dị n'ụdị maka ị eme announcement, post na Facebook na itake picture with Jesu. Ọ bụ eziokwu. N'abalị ga-efu echi that day ma alaha ụla, eziokwu ka asị? Ihe bụ ụzọ nọrọ na stadium ka iwe nweta ezigbo oche. Adị ama mmadụ eme gị na opportunity nwanne nyere gị once in your lifetime efunahị gị, eziokwu ka asị? Gịnị meziri na the same dị nwe na Jesu Kristi na-abịa every Sunday anyị anaghị enwe the same enthusiasm? Mmadụ one na-ebido mbọsị Mọnde wee kwadobe maka mbọsị ụka na-abịanụ, maka na dị nwe na Jesu Kristi ga-abịa n'etiti anyị, and ike na ebube nke ọ ga-eji wee bịa bụ nke anyị na-edere na ndụ anyị. Maka ihi ya ka o ji wee nye anyị second part ihe anyị na-eme n'ụbọchị nke tata, mmemme Divine Mercy, ebere Chineke dị ebighị ebi. Gracia nke ga-enyere anyị aka iji na-akwado onwe anyị mgbe niile, nye ndị ụmụazị ya ikike ịgbaghara njọ. O kukwasara ha ume, njọ ọbụla unu gbaghara a ga-agbaghara ha, njọ ọbụla nke unu kedoro a ga-ekedo ya. The sacrament of reconciliation nke Jesu dobere anyị ka anyị were na-akwado onwe anyị mgbe niile iji wee na-anara ngọzi ya n'uju. Mmadụ one ji ya wee kpọrọ mkpa. O nwere onye si m, Fada, ọ bụkwanụ na m achọghị ije confession kama na m na-ama ihe m ekwu, mgbago ọ na-afịa m ahụ, ọ na-afịa m ahụ, kedu nyere m aka? The reason o ji afịaba anyị ahụ bụ na ọ na-adị anyị ka onye jere confession awụ ajọ mmadụ. Bad people go to confession. So ị na-eche onwe gị anyị ga-agụnye onwe gị as ajọ mmadụ, especially na society anyị nọ n'ime na-akụziri you are good, everything you do is good, everything about you are good, you are fine. You know, that positive image of ourselves. Emezie anyị ọ dịka ikweta na m bụ onye mmehie na m bụ onye njọ, ị bụrụ a bad person.
mana anyị na-ajụwa ndị mmadụ onye dị ọcha onye na-awụ ahụ ka onye anaghị awụ ahụ ịchọ ka ị na-adị fresh na-adị ọcha mgbe ọbụla apụtasị nna anyị otu nwoke ma na-esi adị ọcha ọ na-adị egwu amaghị m ka o si eme ya nwaanyị a mgbe ọbụla ịfụrụ ya ọ na-ashine na sparkle onye na-awụ ahụ ka onye ada awụ ahụ okay n'otu aka anwa onye dị ọcha a good person bụ onye anwa na-eje confession na-eje nkwupụta mgbe ọbụla o nwere ohere iji ya maka na ka ị na-awụcha ka mkpụrụ obi gị ga na-amụke na shine na sparkle ebe ọbụla ị na-eje kama na anyị enweghị anya nke ime mmụọ anyị ji ya na-afụ ya ya mere na nnukwu onyinye dị nwe na Jesu Kristi nyere anyị ebere ya o gosiri anyị na onwe ha njedebe mere gịnị abụrụ onyinye na-ana anyị n'iyi maka ọ bụrụ na anyị mara ihe dị n'ime anyị ga-eji ọṅụ na-eje mgbe ọbụla anyị nwere ohere ana ọ bụghị ilue oke ụfọdụ na-esi eme esi fada ọ bụghịkwa nna m chọrọ ime kama ịmagonunu ka anyị si ada ama ifu ihe mee nke ọzọ wee mee akwadobughị mma na emegidezie adịọkwana metu a kama nwa ọnwụnwa bịara mbọsị ya nkwupụta n'idi ha oke nkọwa aha n'ime gịnị inyere nwaanyị excuse anyị ji wee mee mistake Jesu gwara ya etu esi eje nkwupụta ọ gwara ya na nwoke na-abụ je n'ụlọ ụka onye nke ọzọ wee sị ana m agbanikwanụ inu ana m eme nke a mee nke a onye nke ọzọ bata gaa n'azụ sekpuru a na sị gbaghara m Chukwu m ahụ m onye njọ Jesu wee sị mmadụ na-aba kedu onye natara amara n'aka nke Chineke onye anwa nọ n'azụ maka ọ maka anyị dị onye anwa na-eji ụwa ahụ mara na enide na m ewuchapụ ka m wee dịkwa fresh ilu tinye onwe gị na shawa kpọghee mmiri ya wuzuo gị ahụ etu anwa ka ọ dị na ahụ nke ime mmụọ anyị na-awụ na sakramenti nke nkwupụta reconciliation anyị edebe onwe anyị ka anyị dị ka amara nke Chineke sachapụ anyị ije nkwupụta dị ka onye na-agwa Chineke I love you di na nwunye na-eme 50 years anniversary ndị na-anụ di na nwunye na-awụ mgbe ọbụla asị onwe ha I love you ọ bụghị maka na ha wụ the perfect human beings kama na ha na-agba mbọ iwu the best for each other so mgbe ahụ ọ sị I love you ọ isi etu a ka m chọrọ ịdị maka gị mana ama m na mgbe ọbụla niile mma agba maghị enyecha nwa onwe metu nsi wee chọọ inye gị ya mana ọ ka ị mara na achọrọ m inye gị onwe m n'ụzọ pụrụ iche ka ike m niile dị ọ ihe I love you meaning and anyị na-ekwu ya mgbe ọbụla ekwu ya n'otu efi abalị etu anwa ka ọ dịkwa each time anyị je n'ihu nke dị nwere each time anyị je na sakramenti nke reconciliation ihe anyị na-agwa Chineke bụ I love you I want to be the best for you but I know that in my struggles I still fall short but I want you to know I give the best of myself to you. I love you. Ọ ihe nkwupụta anyị na-eji pụtara na bụ ụmụnne m na Kristi ka anyị were nụ onyinye na-abụ nke dị nwe na Jesu Kristi nyere anyị n'ụbọchị nke taata ngọzi ọ na-enye ndị nke ya mgbe ọbụla anyị gbakọrọ na ofufe anyị na-enye ya n'ụbọchị ụka ya na sakramenti nke reconciliation ka anyị were ya dịka nnukwu onyinye o nyere anyị wee kwado onwe anyị nwee ike ịnata ngọzi niile si n'aka onyinye ndị ahụ na-abịa site na Kristi onye nwe anyị ekwe m n'otu Chineke
ekpere nke ndị kwerenụ ka anyị were okwukwe kọwara Chineke mkpa anyị na mkpa ndị niile dị anyị n'obi. Inwere anyị nọrọ ahịhịa anyị maka ndị niile na-eso Kristi, ọkacha ndị Kristi kụtara ọhụrụ n'ime ogige nke okwukwe Kristi, ka ha were obi na-anụ ọkụ na-ekwupụta ozi ọma nke mbilite n'ọnwụ Kristi. Anyị arịọ gị dị nwere anyị maka nzọpụta nke ụwa niile, ka ebere nke Chineke na-enweghị njedebe kpuchikọta ụwa, ọkacha n'oge anyị na-eme emume nke Divine Mercy. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị niile nwere okwukwe na Kristi bilitere n'ọnwụ na-ejighị anya ha ahụ ya, ka ndụ ha na-egosipụta ụbọchị niile ezi ọṅụ nke na-amụkesi oge niile sitere na Kristi. Anyị arịọ gị dị nwere anyị ọcha ndị anyị na-echeta na Jamasị taa, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'obodo Naịjirịa na agha nke mba Ukraine, ka ha keta oke mmeri Kristi meriri ọnwụ ma nwee ndụ ebe ebe n'udo nke Kristi. Anyị arịọ gị dị nwere anyị ka anyị tinyezie ayịyọ ndị ọzọ n'ime obi anyị. Onye nwe anyị, nara arịrịọ ụmụ odibo gị, mezuoro anyị ebumnobi anyị niile na-abụrụ njọ, mekwazị ka okwukwe anyị siwanye ike n'ebe ị nọ. Anyị na-arịọ gị ihe niile ndị a site na Kristi onye nwe anyị. Amen. Supone que lo guardé, caí en